Governor Eziokwu, ọ bụrụ na you take this my advice serious, advice ma ga-abara gị uru. Ọ bụrụ na you etinye advice ma n'ọrụ, advice m menye gị na ga-abara gị ezigbo uru. Ọ kwefuru ụmụazị a isi na Ogechi Njaka na-ereziri ego. Ọ kwefuru ụmụazị ịkpọrọ afa na this video. Ụmụazị isi na Ogechi Njaka na-ereziri ego. Any moment from now, ụmụazị a will come after you. Any moment from now, these boys will come for you. Ọ ka mma na iji kịta na relocate to Lagos or Abuja. Mbọsị ụmụazị a will come for you. Or mbọsị ụmụazị a ga-akpọ Okeke ọwa ife anyị kwuru na this video. Imo State will be very hot for you. Ọ ka mma na iji kịta buo ngwongwo from Imo State gbajebe Abuja, gbajebe Lagos. Because ọnụ ga-etigo na nsogbu. Ọ ka mma na iji kịta na relocate from Imo State gbajebe Abuja maọbụ Lagos. Because any moment from now, ụmụazị abịa kpọọ Okeke ọwa ife ikwu na this video. Imo State will be very, very hot for you. If I about the apology video, Governor Eziokwu mere ndị IPOB concerning that utterance so use, but Haji police je mee OgechiOkekeNjakaArrest na that hotel room biology. In this life, don't start what you cannot finish. Not up to 48 hours, Governor Eziokwu na-boast na-eme mkpọtụ na ọ bụ the hope of Imo, na ọ bụ Chinamite, na-emegharị mkpọtụ na ya brag, not up to 48 hours, obido gị ime apology. Mgbe nọ na Governor Eziokwu ha na J-Park mere OgechiOkekeNjakaArrest, I was very, very happy because kịta ka I settle that case, all this saga of 18, ka settle once and for all. Until I watch that video, wee fụ ebe Governor Eziokwu na-ekwu na OgechiNjaka na-ereziri ndị IPOB fund. Oge aka nnọma na Governor Eziokwu enwe sense. Ka edirisi na o ji ekwu okwu a, ka edirisi na Governor Eziokwu ji ekwu na OgechiNjaka na-ereziri ndị IPOB fund. Ife o ji ekwu ebu ọ chọrọ ka federal government tụọ OgechiNjaka life imprisonment, wickedness. Ọ chọrọ ka ordinary saga go na nwaanyị na-agba, nwaanyị bata Nigeria mee ya arrest, the next thing ịtagba no na-ereziri ndị IPOB fund. Not up to 48 hours Igbo suru mecha mkpọtụ niile a, the next thing bụ Governor Eziokwu emega apology. Don't ever start what you cannot finish. I pray that in the IPOB will forgive you. But I'm telling you, that utterance you use there, you don't deserve to be forgiven. Because in the IPOB, I hate Janya for anybody but Sabu. That language you use there, because each of our government, federal government, to OgechiNjaka, because of ordinary saga on social media, Sagunuje make ego. The next thing, IPOB, Tini, the federal government, where to one madanga. Now you are very wicked, though. You are wicked, though. Watch on the video, come for my apology. The only error, the only mistake that occurred today was that statement mentioning the name of IPOB. Mother they deny in Nia. So that statement was wrong, but you see, in the side of arresting OgechiOkekeNjaka, majority persons who called me today, all of them said it is right and it was the right time to do it. Alright? So, but everybody who called me, both from abroad, from within, everywhere, was still, everybody was pointing at that statement, that utterance was very, very wrong. So, please, members of IPOB, kindly forgive Governor Eziokwu. I am sorry for using that particular statement. Please forgive me and give me the time, the chance to return back here to apologize to you for that. But for now, please give me little peace. Let me face this particular matter. Some people said, one person called me again, another woman called me and said that that Mekofa has given order that they should release OgechiOkekeNjaka with so many other things. And I kept asking. My own mistake to Ndibo today is just one, where I mentioned the name IPOB, which was wrong. It was wrong. Then what about... Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section. Tell me what you think about this video. Please subscribe on this channel, subscribe on this our new channel. Stay connected. Drop your thoughts on the comment section. Tell me what you think. God bless you for watching.